mezili o ji wee bụ na itinye n'ụdị ọnọdụ a onowu imelu ife niile gị nwa anọkọta kwuchie elu m na m agaghị echi echichi onowu ndị ichie ndị ọzọ anakọsikọrọ ego igwe na onwe ya analụgo ego nke ya igwe analụgo ego nke ya mana gị nwa sị kama ị ga-anara ego na ị ga-aṅụ onowu makwa na ọ bụrụ na ọmụnwa bụ gị ewere nwayọ nala ego jee dị na anyị na ọbụghọ gị nwa tinyere omenala be anyị ọbụghọ gị nwa bụkwa onowu izizi anyị nwere n'obodo a ọ gị nwa ife a ị na-eme dị njọrị nne o nwere izi mekọtalụ m ka nnala ego ka o mebie ọdịnala anyị mba ebe n'ihu ka m hụ nsogbu adịrọ akwa ebe n'ihu ka ihu nsogbu adịrọ aga m agwa gị abịadị m ebe a ịyọ gị biko ebe isi na kama ị ga-ekweta ka nchi echichi na ị ga-anwụ ọnwụnwụ oge ahụ ka anyị ji wee nọrụkwa n'ebe a ọ na ịmarọ ife ụmụazị a n'ebe a ogbugbu ka fọbịa na-egbu na-anya gbaanụ mgbọ gbuo nie nikwe nie na m achọghị ịnụ akụkọ ka ọ dịbazie ọ kwesịrị eze ịma nakwanụ n'ebe a nekwanụ ogugu be anyị ga-ejide anyị be anyị ga-ejide o nwere ife ga-eme na mechasị na ebe nwa o nwere ọta ka ọ dịla mma n'ụwa ọzọ ebele ị na-eme m na ịmara ife ị na-eme o jogburu onwe ya nwaanyị I greet you, my people of Ugugu. Today is a remarkable day. I know everybody knows this Augustination. She is the right woman to have this type of sponsorship. Augustination.
ụbọchị nke tata abịago n'isi njedebe anyị ga-alaba ọrụzie echi ka anyị bido ebe anyị kwụsịrị ọkụ ihe ọ bụ nyere maka a chọrọ igbu m ọ gịnị onye na-achọ igbu gị kedu ihe a ga-emere gị nwaanyị a chọrọ igbu m nyere maka onye chọrọ igbu gị ị gaghị anwụ enwere onye ga-egbu gị ebe anyị batara nsogbu gị alago mana ọ ga-eri gị nnukwu ego gara aga ego juru ebe a ego na-asọ pụtụpụta ego n'ebe a ọ dị 5 million ọ dị 5 million ego juru eju n'ime akpa lee ya nsogbu gị anago ọ gịnị Eu